bịakwa n'ofulu ebe a nụrụ nya bụ ọgụ eji wee gbu Eshia Nation King na mba Cambodia. Ọgụ a nụrụ ebe a abụrụkwa obere ife. Ọ bụrụkwa na o nwere nwanne wu n'obodo a maọbụ onye ịma, ịbịa ka ịfụ foto ndị ewepụtara so wee gbu ya bụ nwatakịrị nwa okorobịa, foto ndị nke ewepụtara ndị nke aka na-achọ achọ na ejidebeghọfa, ịfụkwanụ ndị nke ewepụtagoro ndị nke ejidere, ịfụ onye isi onye otu nzuzo nke ndị gburu onye nke a na-akọwa na onye nke egburu egbu bụ onye isi na otu nzuzo nke fanọ. Unu sị na mmadụ ya ekolo abịa baa frit jee obodo onye ọzọ ka o jee chụta ego nata, o ruo ebe ahụ o buru nzuzu ka o jere ịrụ ide ebugharị mma na ọgụ. Ivu na ebe ahụ anọ wee nụ ya bụ ọgụ, o nwere ofu tozo toro ogologo, unu ne ya anya n'aka, unu ya afụ mma ndị China ji egbu anụ ka o bu na-abịa na-akọwakwa ife nnukwu ka mma akọrọ na lejediri anụ ọkụ ma ebe ọ nọ wee mee na ndị otu nzuzo na fa na-apụ apụ na akpa ọbụla fa bu apụ apụ na mma ya adụriri ya maọbụ anike nya maọbụ egbe. Ivu na onye nke egburu egbu ọ dị ka egbe ka a gbara ya, ma etinyere unu ya ọfụma n'ihu akwụkwọ maka onye nke ahụ ọ gbara ọsọ ka ọ pụọ. Unu fụrụ ebe ọ gbapụrụ ọsọ ka ọ pụọ, ndị otu nzuzo nke mmadụ na-abụ wee chụbụ ya, wee wepụtakwa mmụọ oge fa bu na-akpa fa ka fa gbuo ya. Nyanwa wee welu mmụọ oge nke dị na-akpa nke nyanwa, ọ nyanwa gbuwalufe isi a unu fụrụ ekere fa bandeji n'isi, gbuwa onye nke ọzọ isi, ọbara na-enusisi, ọ lachapụ ọsọ. Agwa m na mmeti nwu ya ebe gbukwa onye nke ọzọ. Onye isi nke ndị anụnwa egbuziri mma n'isi wee nye ndị otu fa ndị nke na-ebe anụnwa ikikere na fa chụwa ọnya ka fa jee gbuo ya na emoti ebe ọ paakị n'ihu ebe a ka ife anọ wee mee, mana ọ na-abalị ka nya bụ ife mere. Onye nke ahụ ejezi ka egbuo, o rutego ebe a ka ọ baa moti ya, o nwee ndị nke bụ mechin wee chụbụ ya wee rute ebe anụnwa ya na fa wee na-azọzi dọọ moto ya ka ọ banye. Ndị nke ahụ jụ na ọ ya abanye. Bifo ị mara ife na-eme, ofu onye otu nzuzo nke ndị ọzọ amamife ọ banyere na moto ahụ ka o mee, nyanwa tinye isi gbuo ya mma na amamife fa mere ebe eme. Onye nke ọzọ onye otu nzuzo nke ndị ọzọ bịa, amahụ na egbe ka ọ gba mana anụ nke ife nwanne da tawai. Ndị obodo a na-ele ife ebe a wee na-eti mkpu na-ebe akwa. Bifo ị mara ife na-eme, ya bụ lida ndị otu nzuzo nke ndị ọzọ nke enyere afịa dịka Eshia Nation King, ndị otu ya wee buru meshin wee bịa wee buru ya na meshin gbajebe n'ụlọ ọgwụ. Mgbe eji wee ru ọnwụgokwa, unu fụ ebe ozu ya tọwa n'ala. Amagha m o nwere ọgwụ agbara ya n'ukwu amụ. Chineke nna, obodo oyibo ndị Igbo n'ọkwa ya ka a na-akọwazi na ndị otu nzuzo nke ndị ọzọ ahụ gbuzirie na fa agbara ọsọ n'abalị ahụ. Unu mana ife onyonyo a bụ ndị obodo anụnwa nwe shọpụ ebe ahụ bụ ife selụfanya bụ ife onyonyo ejikwa CCTV wee jee chọkọtakwafa wee wepụtasịa foto fa ma ndị ejidegoro ma ndị gbara ọsọ. Wee na-akọwa ndị nke unu fụrụ abịara ekpuru ebe a bụ plasta n'isi ka a bịara ịkpụrụ fa nọrọ ebe a na-aba mba chenafa n'obodo fa. Ofu onye n'ime fa na-agwa onye Igbo nke ọzọ na ọ ya ama ya ụla nke a yi chet white kịta ka ndị nke a bịara ijide na-agwa na fa ya ama ya ụla na ya si ebe a pụọ. Onye amazi na onye nke ahụ na ọfanwa bụ ndị Igbo na-afụ maka ndị Igbo n'obodo anụnwa. Onye nke unufu tiri foonu na ntị, onye nke anyị jesi na-agwa ya na oyi eti ya ife na ọya agba ya ọkpa na ya si ebe a pụọ. N'ihu ndị uwe ojii, ndị uwe ojii na-agwafa ya na fa kwuru ofu ebe fekwa akwụ fa na-eme isi gara gara na-eme isi gara gara. Ama na fa na-eti ọnwụ na fa ya eso ndị uwe ojii wee jee n'ogige fa. Nwoke unu fụrụ kịta buru ibu na-agwa ndị nke na ya laiki ọkwa ife afa na-eme na ya laiki ọkwa ife afa na-eme na fa kwụsị ife afa na-eme fa chụrụ onye nke ọzọ pụba na ndị achụrụ ya ndị ahụ ka o gburu mma n'isi, ndị nke ọzọ gbazie nyanwa egbe gbukwu ya mma n'azụ. Wee na-akọwa na ife anụnwa mere kịta na na-efuru efu nke atoro ogologo, o bụ mma ndị China ji eti nri n'aka. Na ife anụnwa mere kịta n'obodo a na ndị obodo a ya ebido onwe ndị be anyị fa nyere ụlọ fa ya agwafa na fa kwapụrụ fa egbuo fa na ndebe fa na-ebu mma na ndebe fa nọ n'otu nzuzo nọ ife a ya agwaba fa andị na-enwe ndị isi Naijiria abịa n'obodo a kịta na fa ya abụzikwa ndị nwere ajọchi na-enwere ike fa lute enyi ohu ọ bụrụ na ọha afịa ka ị bịara ịzụmọ na visa ga abụghọ. Na nkọwagodoro unu maka foto a, onye unu na-afụ kịta bụ rida onye nyere fọda na fa gbuo onye nke ọzọ, ya bụ onye isi n'otu nzuzo nke ọzọ. Onye unu na-afụ kịta ejide gị
onye onu na-afụ kịta ejide gị ma na onwe nwanne maọbụ onye ịma nọ na ya, onye onu na-afụ kịta ejide gị. Ntu a ka ya esi ewepụtafa ka nkọwachala unu. Onye onu na-afụ kịta asị na ọ na-agba ọsọ amụghọ nnafa ya egwu mmiri wee na kafa ya eji fright na. Onye nke asị na ọ na-agba ọsọ ejidebeghị nda. Onye nke asị na ọ na-agba ọsọ ejidebeghị nda. Ndị obodo ejego wekọtacha foto fa. Onye nke asị na ọ na-agba ọsọ ejidebeghị nyanwa. Ebe unu fụzi kịta bụ mgbe a bịara ịkpụrụ ndị nke anụnwa marụ plasta n'isi. Onye ọbụla na-abịa obodo a kịta iji visa abịa, ị na-abịa gbuo afịa, aya enyo ya enyo. Ọ kachasị ndị ya eje ịchọ visa, inyefa visa this year na next year ọ fịakwara ahụ. Oleti na onye ama na-enene visa ya ọ bụ na ogolo afịa 1 month na. Mana ọ bụrụkwa na ọhụ na igolo afịa 1 month na, mara amara na etu ọkpa n'obodo a flight ya bunata ahụ, o nwere ike igbuchi ya azụ. Ọ ka unu fuo okwu na ụka ndị anụnwa na-ekotarụ ndị ọzọ. And ife a mee kịta anụnwa, ndị ife a ya ebutere ife mgbu n'obodo a bụ ndị be anyị, oyi ebu ibu. Hei, ma ebe ụfọdụ na-azụ afịa anyị achụfụ ọtụ okpe eru ana. And enwere ike ndị agha anọkwo n'otu nzuzo fa anọkwa ebe ife anọ wee mee, mana nya bụ ife ya emetụ Okeke kịta, metụ Okafọ, metụ Okonkwọ. Ọ bụrụ ife ụmụ efurefu a ji ebutere ibe fa n'obodo anụnwa. Ma onye nke egburu egbu, ọ bụ lida na otu ozuzo nke fa, o jikwu mma n'aka ya ka o ji gbuwasịchafa isi. Ndị nke anụnwa bụ egbe ka fa ji mma, egbe ka fa gbara ya ma etinye nwunye ebe. Ọ bụrụ niile etonyelu m na Telegram, ị nwere ike ije ebe ahụ efu ya, efu mkpamkpa ndị be unu kpara ebe ahụ, fu njinji jiri. Maka na ya bụ nke nwoke egburu egbu ka ọ nọ n'ime shọpụ ahụ, o nwere okpuru edi okpu n'isi. Ndị nke anụnwa bịa na-atụ ya ọgụ n'ime shọpụ ahụ ka fa kwa ya aka, nyanwa si ebe ahụ mapụta. Ọ dịka o nwere onye otu nke fa n'ebe ahụ na-akụ ya aka n'azụ, ọ dịka ọtị ya kpọọ ndenwa, ya kpọọ ndenwa, nyanwa mapụtazie gbapụ ọsọ ka ọ pụọ. Nwoke buru ibu na-eji ndị nke a na fa emena ife afa chọrọ ime ebe a. Bifie mara ife na-eme mmadụ na-abụ ndị ọzọ chụbụ ya, nyanwa difendi ya onwe egbuo fa mma n'isi. Ndị ọzọ buru mechin fa amazi ife fa na fa je ejefe ebe o je ka ọ baa moto were egbe ya na ndị ọzọ dị n'azụ stiarin bifo onye nke gburu ya wee bịa. Ya na ofu onye nọ na stiarin na-agba garagara, onye nke ọzọ si n'azụ ebe na wee ta ọ bụrụ ka otu wee nwụ. Ọ bụkwanụ ka ọ ha nnọọ onye mmalụ ndụ oyi ebi eti na ọnwụ ụkalụ mma iwelu, eti na ndụ ụkalụ mma iwelu, eti ka ịbalụ nne na nna gị uru gị ma etikwanụ na ịya bụ uru na akaụntụ na akpa ụka ọdụ unu na-eme. Unu ekotanalụ ndị ọzọ n'ebe ahụ na-eme ezigbo ife, unu ekwenye na fa okwu na ụka n'isi. Nekwe onye bụ moto o jere ibe wee gbuo ya, ọ ka paakị kwa ebe anụnwa.